Good morning, viewers. In today's presentation, we are going to look at examination malpractice a na-akpọ mpụ ule n'Igbo. Mpụ ule bụ omume ọjọọ ụmụaka ugbu a na-eme iji gba mbọ n'ụzọ pụrụ iche ime ọfụma n'oge ule na-ekwesịrị ekwesị. Mpụ ule bụ omume ma ọ bụ ajọ agwa ụmụ akwụkwọ na-akpa n'oge ule. Mpụ ule metụtara ịtapụ akwụkwọ ajụjụ ule, ide ihe n'akwụkwọ were banye n'ebe a na-enele akwụkwọ, n'ime ihe ndị ọzọ dị iche iche na-ekwesịrị ekwesị ka onye aha wee mee ọfụma n'ụlọ akwụkwọ. N'oge ugbu a, mpụ ule na-apụta na ngalaba agụmakwụkwọ dị iche iche dịka na praịmarị, na kọleji, na mahadum. Ebe a bụ ebe anyị ga-akwụsị n'ụbọchị nke taata. Ụbọchị ọzọ anyị ga-enenye anya n'ụzọ dị iche iche ụmụ akwụkwọ si eme mpụ ule. Ndewonu, daalụnụ.